ọrụ ukwu oruru si na kama isi ga-ekwu anwụrụ ka ọ chị ya na dinta n'ọsọ olulu na kama isi ga-ekpu anwụrụ si chịba ya na dinta ọchị ebe ha na-agba ọsọ olulu bụ anụ na-ebi n'ime anyị otu esi enwu di ya bụ oge anyị dobere anyị na-achụ nta bụkwa nta okenye nọ nta obere anụ achụ ọsa achụ olulu ha ọgụbụda egwu ọnụ eyi afụzi ọnụ olulu bụ anụ mara iferi nne ọ tụsị ya ọnụ o jee n'ebe te aka jee opụta opụ ya opụ ka nke esi wee na nke na-atụkwu ya na-egwu ọnụ ya ọ nọ na kpim ọmara nsogbu adị emezi bụ jee si n'ọnụ ụzọ nke ọzọ ọ debe maka ọpụpụ ada ama ya pụọ ọ bịazi ebute udu anwụrụ nwere ihe na ururu na-asọ ka anwụrụ ọ na-enye nsogbu dị nne ha bute eduka udu eji eti egwu kwanye ọkụ n'ime tinye uduko na-akwụ anwụrụ ibuli anwụrụ ahụ fọnye ti ya ihu n'ime oghele ururu ahụ n'ime ọnụ ahụ n'ime anyị efobia ọnụ anwụrụ a na-apụtụ na-aga ogologo gagidegide ọ na-aga ofu na ogologo dị n'oghere ahụ wee luo n'ebe ululu nọ n'ime anyị ululu na-ehara ya fọ anwụrụ ka ọ na-abịa si gịnị mụnwa ka isi m ga-ekpu anwụrụ mụnwa be ha anwụrụ ba ha n'olulu imi olu ha na-anwụkwa anwụ ọ na-aga kra isi ya amaghị ihe ọ na-eme eme ọfa na anwụrụ ka ọ na-abịa ọ tụgharịa si ụzọ nke ọzọ wee tipụrụ maka ebe ahụ ọ dere opụ ya ọsị opụ ise na ọgabi ọrịa hotelu ahịa tela sị ọ dịka adị nkịtị mana ịdụ ha dị aka opuo onye mere na-asị na olulu maka ọ ghọrọ ọgbachie ụpụ gbachie isi ọnụ ma ịpụtafọ oghere ka ọ dịghị asị ka ịnụ n'oghela ka mgbugodi ọ bịa pụzi otechie ya sie na-ekpuru techie ya mee ya ọ dịka adị nkịtị stela ya bụ na oghere n'okpuru ya ọ taghanya isi oghere so osi n'oge pụta tait pin ọbọsasịa ya ọrịgota ọgbazi ọzọ dintazi hei n'eruru achụmbe ya ọsị chụmpa nọ m ndị ọ na-ama m hei dekwe ndị ditara ọda dinta hei ogu ndekwa ọ na-achụkwa ya ukwululu ha na-amụ olulu asị kama isi nke akpụ anwụrụ ndị ọchị chịba mụ na dinta o nwere ife ya o ị na-achọ inweta ọ na-adị ahụ kamakwara agụụ ga-egbu gị kamakwara ị ga-ayọ ahịyọ kama se na nna anyị nkirika akwa arụ ọrụ n'ubi kamakwa m ga-ezu ori kamakwa se na nna achọ na nji mma na ọgụ achọwanye ma arụrụ ọrụ kama isi olulu ga-ekpu anwụrụ ọsọ gbuo onye na dinta onye mmụta ikwu oge ga asị na ọsọ efele ka ha dị efele mgbe ikwu ya na emume na agbada egbu mgbasa emume ahụ kama efele mere kama ị ga-adanye n'aka ndị ilo sifu ka ị na-agba ọsọ kama ị ga-adanye n'aka ndị ilo ndụ gị achọba ya achọba si chọwa gị ọchị na ịgbara ọsọ na onye gbara ọsọ taa na-anọ ha ga-echiche niile onye isi na ya afụ isi taa ike isi anyị gaghị afụ ya anyị afụkwu ụdị isi nke gị ebe na-achọ isi ihe ị ga-afụ abụ na inu a na-egosi mmadụ isi ọnwụ n'ihe onwe ha na ndị esite n'ọnwụ ụfọdụ ndị mmadụ a na-ama akwụkwọ mana efe ya bụ ọ na-esi ọnwụ n'akwụkwọ kamakwa mma ada ka maka nzọ na ndị ikpeazụ ga-agafe agafe ofu ebe ọ na-esi ọnwụ ebe ọ na-esi ọnwụ na ndị mmadụ emere ebere onye nkụzi gara afọ ya n'anya ụmụakwụkwọ ibie gara afọ ya n'anya nna ya ga na-etu ese nna jisi ike n'afọ niile na-agbanye ọya emeta ọfụma na nka na-abịa ọbeze nne ya sị na nwa ka ọ na-agbazi nnọọ mbọ
ọ ga-anọzi nkịtị na ya sị mụọ na nke mbụ ọ dara ada n'owuteke ya na olulose kama isi ga-ekpo anwụrụ ọchịchị ada na dinta ebe ha na-aba n'ụzọ ọgụ ụfọdụ ịfụ onye na-agba ọsọ ndụ onye ka ọ hapụcha akwụ ya tofu ụkpa ahịa ebe onye ala na-achụ ya ọsọ ma n'ọnụ na ndị ohi na-enye nso na-achụ ha na-apụta ọtụpụ ụkpa ahịa yipụkwa akpụkpọ ewufuo ọgọdị adịghị bụ ọtọpụ ofufe oge n'azụ wee nwee ike ịgbanwe ọsọ ọfụma nna ka ihe kezi akwa gị kedu akpụ ụkwụ gị kedu ụkpa ahịa gị gịnị dị ụkpa ahịa megide ka mụ isi nke ekwe anwụrụ ọsọ gbuo m na dinta ihe ululu kwuru kama ka ndị a ga-enwude m eji m ụkpa ahịa mee gịnị amụmụ ụkpa ahịa onye ndụ na-ebu ụkpa ahịa ya bụ na o nwere ihe karịrị isi mmadụ isi ntutu ihe ndị gboo na-akpụ ya ọ bụrụ na efu ihe ga-anarago ndụ gị ya na ihe niile inwe ma wenata isi gị n'ụlọ onye na-eji chekwabi ebe